rema binyama onye ọbụla mara njazu ara ya kụma ya alachima aka ewe ekwe ji mara ndị Owere anyị taa onye ọbụla were ọdụ anụ ya ngwa fema ya efema aka ewe egwu ndị kara aka ya anyị sukwu ahụ onye mba ya ngwa huma na ya ehuma fọrọ ọnụ ya fọrọ onye na-ebibe ya anya ụkwụ onwe ya ndụma ya onye ọbụla hụma ya ahụma sawa bimabe onye ọbụla n'ime aka elotama erekwala ala nna go aka ewe egwu obiọma mgbe onye oji ike kpọrọ na ọja m ọya hụse ndị Owere anyị mgbadu n'ime aka elotama ume nje kụ ya ịnọkwa ụnọ n'ogwu okwu onwe gị ahịa ọmadụ akịdị aka anọfụrụ ụtọ aka anọkalụ ụtọ amaze mgbasọma ya nsọmo gaa makwa na agbaga ekpemisi ahịa abụọ otu ga-emerịrị ndị arọkwa n'anya arọ ndị efe aka efe maka ahịa abụọ otu ga-emerịrị gaa ṅụ ha ṅụ ga-eshiri eshi kụ ya anụnụ bere ha ahụ mgbabari ọzọ ikirikiri aka ewe egwu ndị ọgaranya ahịarị mmadụ arịbụ mgbo ahịa ọma gakwana eru onye laikiri ihe ọma ya eruo ka aka gbọrịma aka akpọgbuola onwe ya sawa wamarema Owere men ya gasio ụmụ nwaanyị fọma anụ n'ụmụrụ ọnụ otu onye m nwoke si ụwa akpọga echi ọ nwụrụ eji ekwe ikwuchi ya nke n'ụkọrọ ya jema ọzọ nwa shija nọ nwa Chinedu anyị anụ nọgakwa ya bọla gị ịnụna gbaramanafụ ụmụ Igbo gbaramanafụ nwanne le agama meji na-eme ọnụ agama meji na-eje mba agama meji na-eme ọnụ ọmọleji meji na-eme ọnụ gbaramada onye ama agba nwanne enyi ya kwe mana mechida onye ama na-agba nwanne m enyi ya kwe mana makada enyi m mama na-apụda enyi m mama na-apụgo onye chi mere mba ye enyi m mama na-apụgo onye chi nyere ego ye chi gị gaba nna ma o onye chi mere mba ye chi gị gaba ma apụgo onye chi nyere ego ye chi gị gaba ma apụgo ụmụnne ji meji na-eme ọrụ andama meji na-eche mba andama meji na-eme ọrụ yari ijira bi gbama Injinia Bruna akarịọla bongo ọ Creative Summit Studio ka ọ na-akpọtụ onye nụrụ ya bụ ibe ya o yari ebe eji esi bongo
manafu bara manafu maketa mi bara manafu maketa mi bara manafu onye azụ bara manafu andele bara manafu onye tinyere ntụ bara manafu nwanlele ewu nwanwo andọba meji n'ọnụ injinia meji n'echemba andọba meji na manuda inelelelelele amasị nwa mụrụ m ọgụgụ enye mmadụ mana mịda ụmụneji meji na mọnụ andọba bịa mana mịda onye tinyere ndụ ya chi gị bịama o onye tinyere nwa ya chi gị gbamana m akụkụ onye tinyere ekwuri mma ya gbamana m akụda enye maketa mbụ ande maketa gbamana chineke goziela anyị taa amanza kọrịala bongo taa egwu owere anyị nwanne m egwu anyị ejeje mba ye onye amagba ya gwemisi owegwu owere anyị owegwu owere andera laba o na-arụ ọnịcha ye andera lowere ebe nọ nwanne m ije nwanne m gbaghị ọdụ ye bịama bịa gbamahụ onye tinyere ndụ bịama mara ama na abụ nwanne m ụmụnne ji meji na m ọnụ andọma bịama bịa gbanụ eji agba ya agba o maka ama maka ekpemisi marị ahụ ọ dị nga ngwụrụ arịa ga-elu kechachi osisi ma ndị emeka golden jubilee ma ndị emeka silver jubilee ke nnu meka jubilee mgbagbamana anụmafụ ahịa ọwụla jubilation ụwa baa na jubilee mgbanjo sọma na ije asọma gị bịaruo na lowere mụrụ m anyị ji agbapụ nwanne m gị bịaruo na lowere mụrụ m anyị ji agbapụ gị jeruo na alaba enwere gbanwe eji agba gị bịaruo na enwere gbanye eji agba gị jeruo na ala ọnịcha ya enwere gbanwe eji agba gị jeruo na ala bekee enwere gbanwe eji agba nwanne ala owere ka anya anyị ọwụwa nọgwa n'ụwa kelee manụ chukwu kele o wee egwu ndị emeka osi ha anya aka bido ọ gakwala eru anya aka aka ewubere nche ahịrị pajari emechikwa na-emechi eji agba ya agba o na Chineke wara ụgbọla gị mmenụ na Chukwu darị kwa ma mgbafọ mana m ije afọ iwe onye owere anyị ekelela m Lagos traditional taa Obinna Igbo achọ ịkara aka ebube dike egbu ome zọmana m ije azọmana ashịmgbagwokwu onye adị ike riri ụwa adọga ha ọdọga echi enwere eji egbagwukwu shuga nke anyị adụla dọgba mmanụ a ga-eji shuga nke kụọla gị igbe ndị Chineke iwe onye kemo ihe niile awụ ụtọ ụtọ olekwa maka onwe iku ụtọ plus ụtọ ya wụrụ ụtọ rizin ụtọ ameses ana wụrụ olugbo kụọ nke eliri ka olugbo akọma shuga ihe mee ya na ụtọ tọgbuo okwu onwe gị amaza gị kwukworo ha datakara ha aṅụ aṅụ ihe ọbụla i kwuru ọ dụkoro gị isi ahịa m sụkwara wa asụsụ owere anyị awụ ahịkwala m amama mgbe esi eme ya eme oke bekee na-agakụ bekee o rigara iti ya o onye gbọọ na-ejila anyụ n'ihi isi ọnwa onye rijiri afọ ya amasị ya mma ịnyụ ụkwanụ si aka ha ya ọ na ịnyụrụ otoro Ndira Bruno remain blessed and you shall dwell in the house of music forever and ever o jare yare amabọmana m Ndira Bruno si ya bịama ego nene
ụwa dị egwu nna m warịkwara gị mma o ya gasịkwala gị onye ọma gbara ya kwe ọ ya rọba anya maka ha bụ otu ga-emerịrị ndị ejikwa na-eji eze o werekwa n'eze dị nwanne le nwanne m ụmụnne ji meji na mọnụ amaze nwa mụrụ m ọbụ ọnwa na-agwa na-eri a na-agwa na-eri a na-agwa onye mara ụbọchị ime onye gakwa n'ịgwa ndị onye gakwa n'ịgwa ndị amaze nwa mụrụ m ọbụ ụga mbe nwanne m ịgba mmiri eje emesi ihu ga-emesa ọnụ ọchị anọrọkọ enyi m nọkwa na China taa anyị mọti anyị mọti ọ garịla gị mmadụ onye ga-anyịkwa ndị enyi m ejikwa agba ya agba enyi m ejikwa agba ya agba enyi m ejikwa agba ya agba onye ama agba ya kwe michu aka ma agba nwanne m onye ama agba ya kụ maka o enyi m ejikwa agba ya agba ya gachie mechie ya emechie daa ọkwa n'obodo